Obi Kubana, Obinna Ihebu, dimkpa ndị Ọba Anambra kwutere ya. Cha cha cha. Kedu nke bụ na ndị be anyị enwere izu? Chai. Enwekwara ka ọ dị o. Ihe na-emezi m. Ihe na-eme m. Obi Kubana, ilozoga na ife niile bụ today. Ọ bụ ndị be anyị. Ọ bụ ndị Igbo contribute to a significant portion of your success. Ihe ọṅụṅụ niile ị na-ere, your lounges and bitters, ọ bụ our people bịa n'isi. Ga-enesi anya. Elesi na ndị Igbo amarọ izu. Ndị Igbo, anyị nwa bụ isi mbido nke akọ na uche. Ndị Igbo jidere British for 31 good years via the Ekumeko War. Ndị Igbo mere ka ude Nigeria na-ede na mba ụwa niile. Nyere emegbuola m. Naanị ihe m chọrọ ịgwa gị bụ na otu nwoke siere ọha nri, ọha ga-ericha ya ma mechasịa aka. Mana ọha siere otu nwoke nri, ọ gaghị ericha ya. No doubt, ịbụ otu nwa okolobịa ndị Igbo ji eme ọnụ. Mana ekwekwala ka ndị ọzọ maọbụ oke ọchịchọ lalụsa mbọ niile gbawara kemgbe. Nna Loho, Kubana Loho, anyị asịrị ọ ga-agbala politics, mana ọ bụrụ with the dignity of your people. Ọ bụrụ at the expense of the integrity of your people. Kubana, ị bụrụ politician, ị bụ business mogul. Ma ịmago ike esi ekwu okwu, ije mụọ ya sa, ọ better get a PRS back. Ali guzoro ugbu a na amị. Shaky, you're standing on a sinking sand. Ịkparịrị ndị eze, the memory of your late dad, even your erudite governor, na ndị Igbo niile nọ gburugburu ụwa. You equally insulted your personality. Maka gịnị kwanụ? Ọ bụ ego nke ị na-akpatabeghị ka ọ bụ gịnị? Why? Ndị anyị na-azụtara ụtọ ugbu a achịgbudala gị n'ọchị. Your actions these days is from a place of concern in ndị Igbo. O gosiri na ego bụ gị. Yes, anaghị ego ndị Igbo ego n'ihi na ihe na-adịghị mma. Otito tụrụ nwaanyị n'ara, eleghị anya ndụ. Gbaa your politics and stop throwing your people under the bus. Kubana papa, cheta na ọ bụrụ mgbe nwata kwufuru mmanụ ka eji eti ife. Nwata bulie nna ya elu ngwongwo na ngwongwo, nyonyo na nyonyo ya tụchie ya anya. Ma nwata etoghị eto wara ọgọdọ. Ikuku buru nwata, ọ burukwa ọgọdọ. Ofeke amaghị mgbe eji kee nke ụkwa. Kubana, gbaa your politics. Mana kwụsị ịkparị ndị be anyị. Ị mara asụ, ịsụọ n'ikwe. Ma ị maghịkwa na-asụ, ịsụọ n'ala. Fụ elu fọ, fụ ala fọ. Akacha m. Register your children in our Igbo Academy and see great improvement. If you also want to learn content, DM me. And we have power banks for sale. If you want it, also DM me. 20K, 30K, and 50K mAh. I'm just a DM.